My people, it don't happen again. It don't set. Wonder shall never end. Though table don't scatter everywhere. Don't bust. Oh, my people. Hey, hey. It don't read though. Unbelievable. Update, my people. This one so they come from Mathias Ezeaku Ejofo again. Oh, not be small 10. Mathias Ezeaku across one pastor, whether na preacher, you can't they preach for street. Oh, now Mathias Ezeaku can't drop. Can't they say see them, see them, see them. No be small something. This man can't talk say if you dey wear trousers, say you dey sin. If you dey put on with on, you dey sin. If you dey wear jewelries, you dey sin. If you dey sell, may you close the shop so that you will make heaven, so that you not go to hellfire. My people, unbelievable. Now so Mathias Ezeaku can drop or can they watch this man as this man they preach. Okay, my people, wait I can see for comment section under this video. Wonder shall never end. Unbelievable. They come they talk say na RNG. Say whether na this one so na Mathias Ezeaku take come out again. Say Mathias Ezeaku level don't go another level. Say Mathias now say he don't they do RNG. Say this one so na stage. Say na Mathias Ezeaku na he stage this man. Make this man may he come they preach so that he go video because he know they cause so many pastors lame again. My people different comments. Now if full under of Mathias Ezeaku page under this video. No be small something. Oh, wonder shall never end. My people, what I want to be say, make una watch this video carefully. If this video na real or on a stage, make una leave am on the comment section. My people, unbelievable. Make una just watch the full video. Okay. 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 Also, onye ọbụla na-ewe cross n'onu ịkpọrọ cross ije elu na-ekebe eju na-ekebe ma ị na-ewe n'onu ndị kene ya ka ọ na-akpọ ekpọrọ ndị na-agbara ọba n'aka ọsọ ọ bụrụ na atịrị ihe ndị a wee n'ọkụ ihe ndị a wee n'ọkụ ọzọ ị na-eme salon kwụsị ya ị na-ele bịa pala kwụsị ya ị na-ele jewelries kwụsị ya ọ bụ na ndị a kwụsịrị ya ihe mefa one way to hell no go slow ọzọ onye ọbụla na-etinye tai n'onu tai kola les brocade echara isi kata nko jim si na dị n'ịdị ọbụla kọmbat nika sketi ọbụla na-agba n'azụ wee se na ihe ndị a onye ọbụla afọ ya na-aza Nweke Nwoye Nwafọ Nwankwọ Mgboye Prince Princess chenji afọ ndị ozugbo ozugbo ọbụla oge abụ m onye otu Chelsea onye otu Liverpool wezụga onwe gị na bọọlụ ọ bụ ekwensu nwe bọọlụ ndụ na-agba agba ndụ na-enene zekwelu na onwe unu. Okay, onye isi biko kedu chọọchị na-aga enwenye ọzọ ọ bụrụ na ị bụ nwaanyị n'ime gị isi gị pamili ihe akpa original mala ka adụshọ na pamili afọ gị n'isi ọ bụrụ na ị mere otu a aka kechikọ gị eneghị anya ịgbacha wọch ime iyeri ntị ịgba ring ajụọ gị si na ring bụ akwụkwọ ring dị gị n'aka ịnwụọ ọkụ ala mma one way. Ọzọ ụmụ nwaanyị ndị na-achịtara ọzọ enye gbara ụmụaka nwaanyị chịrị atachi na-etere n'isi asịsị baa aka na ntị ihe ijekọ mpụ. Ọzọ ụmụ nwoke ndị na-asọpọtụ nwunye fa nneje edesi onwe gị nne Amaka asị m gwa gị ebe nna Amaka na-eje okwu ebe ị na-eje. Ọzọ onye ọbụla bụ pastọ and evangelist Chineke si nu chenji ozu n'uto kingdom dekwara ka ọ na-abịa maka na oke mmemme elekwe ka ọ mee. Nwanne adaalụ. Kedu ụka ị na-ekpe ụka m na-ekpe bụ the move of God tabernacle. The move of God tabernacle, which means you are a Christian, ba? Sure. Ogine preach Jesus Christ. Yes. Manike za kwara ede n'isi burukwe Bible. Thank you. Akwara ede ake bụ na oge ezu oke. Sign. Red na-egosi gịnị? Danger. Okay. Danger adụkwa. Okay. Anya dị emebe ụta mana oge zuru oke wee tinye ifu danger ka ịma na ọgwụ
Kedu anyị rapture ise etigo? Ogo niile na ndị klaasị na-abịa rapture na-abịa. Okay. They are coming with speed. Okay. Yes. Ngwa ihe nchọrọ ịjụgo na isi onye ọna na-aza nwa ngwọ nwa oye nwa eke ya chenji afa ahụ. Mana ọkwe mana ihe a bụ afa nna ndị Igbo ka ọ bụ. Ife abụrụ afọ Igbo. Nwa nkwọ na nwa eke. Ọ bụrụ afọ Igbo. Ife bụ afọ Igbo bụ Chioma, Nkechinyere, Ifechi, Okechukwu, Chinenye, ihe bụ afọ Igbo. Ngwa Peter na Paul ọ bụ ọkwe mana Peter na Paul na James bụ afa nna ndị ọzọ na mbe ndị ọcha. Mmadụ na-aza afa na Mathias aza nwa nkwọ. Yes, ije oke mmachi ọfụma ije na akwụkwọ ma dictionary bụ mara ife ọmị. Mana anyị na-agwa gị na Peter na Yo na Nwankwọ Nwoye nwere meaning. Nwankwọ Nwoye enweghị meaning. Ọ bụ alụsị nwee. Alụsị. Asị ọbụla dị n'ala Igbo nwere alụsị o presente. Oke ebe ọ na-alụsị nwe ya chọpụta ya ị chọrọ ịnapụkwa ya alụsị ahụ. Ife o ji mee bụ na gụnwa bụ mmadụ ka ị ghara isi ya n'afa. N'afa ahụ na-edi na Book of Life. Oke na Baịbụl ahụ edelu Baịbụl ahụ ị na-agụ Igbo n'aka edelu afa nna gị adị na ya? Enwere afọ onye Igbo dị na ya? Afọ onye Igbo. Ọ dị n'ime ya? Afọ onye Igbo dị ya. Kedu chọm? Afọ ọbụla a na-aza nwere meaning. Nwere onye ebe edere m n'ụmụ ojii ma ọ afọ onye Igbo dị ya maka mgbe ị na-aza Chukwu na-enye Nkechi nyere. Afọ gị dị ya na Chukwu enwe Nkechi dị na Baịbụl. Nkechi dị na Baịbụl. Chukwu onye ahụ na m ebu Chukwu mana ọ dị iche. Chukwu dị iche na Nkechi nyere. Chukwu the name bụ no ya fada. Ị ga-aza ahụ zanye n'afọ onye kere because na alụsị ekere. Nye maka m na-ekwu enwere vileji Igbo dị ebe a ihe dịka ụmụ ojii Mgbakwa Ọka ya na Ọgana maka Mgbakwa ka mmiti gị na Ọka. Mgbakwa dị n'ime ebe a? Ọ dị n'ime Baịbụl. Mgbakwa ya dị ya. Ịghọtago? Because na ọ bụrụ Mgbakwa dị Baịbụl. Okay. Yes. Na ihe ọzọ m chọrọ ịjụ gị na ịbụ onye Igbo mana chi gị bụ onye ọcha ọkwa ya? Chi m abụrụ onye ọcha. Jizọs onye ebee ka ọ? Jizọs bụ onye Mgbakwa. Onye Mgbakwa ka ọ bụ ka ebe a mụrụ ya Baịbụl gwa gị na amụrụ ya? Ebe a ka wakwu na amụrụ ya. Ebee ka a mụrụ ya? Nazareth. Na Nazareth. Yes. Mana ọkwa ife ọbụla ga-eme na ga-enwe ebe ọ ga-eji bido. Thank you. Na Nazareth ka a mụrụ ya. Okay, na ịbụ onye Mgbakwa. Ka village gị na Mgbakwa? Amezike Mgbakwa. Okay, na ịbụ onye Amezike Mgbakwa. Chi gị bụ onye Israel. One. Ka m jụọ gị ihe ọzọ isi ndị na-eyi jewel kposi ya. Ụmụ nwaanyị na-eyi trouser kwụsị ya. Ndị na-eyi tight kwụsị ya. Wee chọọ gị ịchọkwa ka poverty na Mgbakwa ọ ga-abịa ịpụta na Mgbakwa na-ege ntị. Ebe anyị na-adị ka Dubai otu ebe a dị local now. Asọkwa m na Mgbakwa local village na anyị chene nweta village dị otu a local like this. Ọ masịkwa gị ịpụta one day ka ọ bụ na Mgbakwa dị ka Dubai dị ka America dị ka Europe ọ na-agụ gị agụụ n'obi? Mgbakwa dị ka America ma ife na-abụrụ mma eyola na-eme. That is not development. Na mmadụ na-agba ọtọ aga n'ụzọ abụrụ development. Mgbe ihe m jụrụ gị bụ yes or no. Mgbakwa ya ka akagwa ebe ahụ mma. Ngwa na-ege ntị. Ị makwa na ihe nyere ndị ahịa ego ha ji elochi ihe a production of pants tight ahụ na-ekwu. Na ebe a na-produce tight na Mgbakwa ọ ga-enye more than 50,000 people ọrụ. Ọ bụrụ na enwe ebe a na-produce jewelry earrings na ha ekwu jewelry na ha ekwu na Mgbakwa ọ ga-enye more than 100,000 people ọrụ na one village. Nwekwara idea ka m na-agwasị gị mkpụsị ikwu enwe ebe a na-eproduce isi ụmụ nwaanyị emezina onye na-eme salon mechie ya nụ onye na-eme salon mechie ya. Now those items make up dressing salon. Ọ bụrụ na enwe ebe a na-produce all those things ọ kwere mana ọ ga-enye millions of people ọrụ na Mgbakwa ma enwe ebe a na-arụpụta ya na Mgbakwa anyị na-eship ya to other country. Na ọ na-enye gị ego eminiro n'inweta ihe ịchọ. Kedu ihe iji wee gote akwa gị? Because na the most important thing you need to be your soul. Yes, like now onye ọbụla na-alụ na very well at the seller ọnwụ na-aba na hell. Onye na-arụ na very well nwa. You talk all the one down you now. When you are working on there, anything in Nagi, you find heaven. Okay, onwe nchọ ịjụ na I believe na enigwe dị onye nwe ojewe enigwe. Mgbe ya anwụta ka ijewe enigwe. Ngwa ga ịpụ na express. Bịa ga ije ga moto je ama. Ga moto gbuo gị ka ijewe enigwe. Onye ọbụla mere otu ahụ. Ibu onwe gị enter hell. Nwere ikwesị ọnwụ bụ ọnwụ. Ọnwụ bụ ọnwụ. Asị ọnwụ bụ ọnwụ. Na ihe nchọrọ ịgwa gị ọga ka m gwa gị. Ịdị brainwashed by Britain ka m na-akọwalị gị ka m kọwachalị gị ngwọchalị gị
ịdị brainwashed by Europeans ka m gwasịa gị kedu afọ Igbo gị Chukwujekwu ọgwa ịma na ịza ogo Chukwujekwu bifo ebute Baịbụl ị nwere idea ị nwere idea na ndị mgbakwaza ogo Chukwujekwu bifo onye ọcha ebute Baịbụl ị nwere idea ị nwere idea na enwe village a na-akpọ arọ Chukwu ụmụ Chukwu na Igbo bifo onye ọcha ebute Baịbụl na-ege ntị mere anyị bụ ndị Igbo na-akpọ ụlọ nwaanyị nwa Chineke kwa eziokwu na ị nwere idea na ndị nna nna gị ekpe ogolu Chukwu amalugo Chukwu ahụ na-ekpe eri ya tupu onye ọcha bịa ngwa gee ntị na ibe ọzọ nchọ ịjụ gị na-abụ ndị abịazi slave oge bụ ndị ọcha ndị Portuguese anụnwa bịa slave anyị for 400 years tụọ anyị chain gbuo anyị rape nne na nna anyị ọkwa eziokwu yes ọkwa ofu ndị a butekwara anyị Bible after 400 years gwazi anyị na Chukwu ahụ anyị na-ekpere mụtazi nwa na be ha mụtazi nwa n'obodo oyibo na n'Israel befa na onye chọzi ikpere ya kpeweziere ya tụrụ Jizọs anyị sizina tụrụ nna nna anyị Okeke na Okafọ kpeelu Chukwu ikwete na-eso yes ndị ọcha gbuchie anyị wee chetazi azụ gwa anyị na Chukwu okike ahụ mụtaziri nwa na abroad ikwete yes onye nwanụ na mana mgbe a na-egbu gị na slavery ọ bịakwa wepụta gị mgbe ha na-akpọ anyị for 400 years ọ gbara anyị nkịtị Jizọs na ọ bịa zọpụta anyị anyị nwagara sitere ndị nọ befa ndị ọcha bịa invade anyị ke ndị gbuzi efe na ha nwa oge nyewa ka m na-ekwu mgbe ahụ during Biafra war Jizọs bịakwa zọpụta anyị kwụsị the war nwere ihe nchọrọ ịgwa gị na efere ihe ibu bụ okwu asị na-ege m ntị onwe ofu ihe ibu kpọrọ Baịbụl thank God na ọbe nna gị ka anyị nọ ana mgbakwu ka m zụtara ọkpa ikpe ofu ihe afa ihe ibu n'aka kwuru bịago na mmezu na mgbakwu ka mgbakwu kalụ Canada mma ma ọ karị UK mma ma ọ karị Japan na-anaghị eje na ya mana ekpere Jizọs mmehie gị 1 million naira tata kpọọ ofu ihe afa Baịbụl kwuru bịago na mmezu mmere mụ na gị taa anyị akara ndị si Japan mma ịma na Japan amarọ Jizọs akwe nwere idea ihe Baịbụl kwuru bịago na mmezu na mgbakwu okay so Japan na serve Satan because ha bụrụ Christian ọkwa I'm telling you, I'm a Christian. Mana 99% of them bụ it's not for them. Their own religion. Listen, at Nigeria today, even a rule about occultic movement. You better than Akita, what is it? So listen, wealth of the world is in the hand of Satan. So anytime it's on getting a you get really see because they give for you. So you to be like Japan, do not enter as fall as they fall. And so the Japan will soon fall. Japan can fall. Ife nchọrọ ịgwa gị bụ otinye na ọkịta na iche na ịnwụ ọkịta na m ewu isi gị ọnwa ịnọcha n'ụwa nwụọla onwe gị ọnwụ ọfụma ikweta na gị na onye Itali ga-eje nọ n'eluigwe gịnị anọla ofe ebe n'eluigwe ya ka nyekwa onye Itali metere ije eluigwe gị nwa bụ onye ọka na onye Itali ga-anọ ofe ebe n'eluigwe gịnị anọla ofe ebe gị na onye Europe anọla ofe na-eri rice na-erikọ na ahụkọ ngwa gwa m ofu ihe Baịbụl a kwuru bịagwo na mmezu okay onwere ebe ọ naghị eme otego mewe n'osi ere ụwa bidoro n'otegonu nne mmadụ nwere ike pụta kpọọ nne ya sị ma ọnwa nna pụta kpọọ nwere otegonu obido onwere any development o wetara na ọ na-eme nwere ihe o wetara eweta development na Jizọs na-eme miracle ngwa n'anya na ngwa ka m gwa gị enwenugo onye mgbakwu kpụrụ isi Jizọs mere ọfụ ụzọ ịma mmehie gị 1 million ebe a onye mgbakwu ịma kpụrụ isi obodo mgbakwu niile ma na okpuru isi ekpesi ekpere ọfụba ụzọ mmehie gị 1 million nkịta ma emere ya moto mgbuo m let my car kill me kata nke ndị akpewe mkpe na onwe m ịghọtago ụfọdụ na ọ na-eme miracle anya abụ ụjọ anọrọ mbọsị ahụ ọ na-asị nwe ike n'ọrụ
Okay, ka njikwa gị ọzọ, enwere onye mgbakwa afọ ịma dalụ ngwụlọ mgbakwu niile mana onye adalụ ngwụlọ o jesi ekpere nata wụlọ ọkpa na-abọ gaba ije enwelo agwa Baịbụl agwa gị na Jizọs na-eme ya ihe a mere anyị ji doo ogbenye ife ịpa n'aka ihe a China print ife a mere mụ na gị jiri doo ogbenye n'enu ụwa niile eji taịtị arụpụta ego wuli juaris na-alụpụta gị mepee ọnụ so onye na-eme salon mechie ya ka agụ gbuwe ndị baị ka e kidnapụba ndị mmadụ cheka ntọpụ gị ya ịtọ n'isi ka ntọpụ gị ya ọwụna ịmanwụ ka ntọpụ gị ka m mee gị deliverance nwoke mgbakwu kedu ụdọ ọnwa bie nke makwana inwe Chineke makwana inwe Chukwu okike abịa ma ije na-efe onye ọcha alụsị ndị ọcha ị na-efe Jizọs so Jizọs nwụọ ma onye ọcha ga-anwụ maka gị nwa fenyego gị visa ije ebefe. My people, shey una don hear everything for the horse's mouth. Where the preacher for the preach, they tell the children of God say to put on treasures in a sin, to wear jewelries, to wear all those naked of a thing, to go bar, to go you make up, you do all those things. Say you no go make heaven. If you dey sell jewelry, so you open all those shop, may you close am so that you go make heaven. If you still dey do am, dey continue dey do am, say na hell na you dey go. Na him Mathias come stop. But wetin come dey wonder, wetin come dey baffle me be say people dey talk say this one na pure RNG. Say Mathias Ezeaku say he stage this one. My people, una don watch this video, so how una check this video? Na truly say this thing say na RNG na him Mathias Ezeaku do, or he comfort this pastor come dey ask am question where they for born Jesus. He can't say Jesus was born in Israelite abi Bethlehem. Make una take am like that oh. Now so Mathias come dey still dey answer more question. People dey accuse Mathias say now Mathias don dey do RNG. Say na this one so na it be new informant for Mathias Ezeaku side. Unbelievable things dey happen to my people. Now here now one for leave una my people on a buy.